mmadụ dị n'ụdị n'ụdị. Obi wa akpa onye ọbụla nya nke ya. A sị na ihe obi na-eche na a na-ede ya n'ihu, enweghị ga-eme mistake, mana ka ọ dịwakwara Chukwu. Anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwa mba nọ m za ya sị m nwere akụkọ na ugbotere ya ụmụnne na o rujuole na obi n'ike agwụla ya. Ya gaa n'ihu sị m na nne na nna ya mụrụ ha arọ ha abụọ, nne na nna ya anwụọ, hapụga ya na nwanne ya nwoke kpọị nọ ya ka afta elichara nne na nna ya wekọtata aka 3 years moto egbuo nwanne ya nwoke, ya bazie n'ahụhụ ụwa n'aka nwanne nna ya wụ ọnkụl ya na ha nwa megidere mege shie ya ọnụ n'ala, ya agba ọsọ ndụ si n'ụlọ ha gbalaga. So ihe hụrụ ya buru enwe ebe ya gaji ya ma ya ekoro akpa ya na-aga ụta ahụ nwaanyị Akwa Ibom na-eshi nri ya aghaghị ga gwawe na ya achọgakwa n'ọrụ kọrọ nwaanyị nọ ntara ije ụwa ya. Nwaanyị asị oke na ya ga-ewe ya n'ọrụ, ya na nwaanyị nọ ntara nọrọ ebido shiwe nri, ebido ma isi akpọ, ebido shiwe ka na ya bịa rijugodo n'oge ewe afọ, enwekwa na onye akọga ya ọkọkọ na ọ wee nice woman, a very nice woman. Nga nọ ntara ka ya nọ ụmụ nwoke ndị kọstọma nwaanyị bido mawa mpara bido nyewe nsogbu, bido chụgburiwe ya dakaga n'aka otu nwoke ọwụ onye Igbo anyị, a young man, ya na ya abụọ ya eme introduce to madam ya. Madam ya elecha ya sị ya na ọ nwanne ya nwoke na enweghị ihe ya ga-akọwatanwu na ndị Igbo laikere ịlụ ndị Igbo, na ọwụ ya nwagasị ya lụla nwanne, na ya na ya abụọ yikwa ya ka ọ dị sure ihe ọ beje n'ime, na enweghị ha opportunity, enough opportunity ịbịa na-abịa gaa na nke nwoke a na-ehi na ihe a na-eme ya gara ya 1 weekend, ya gaa Saturday mgbede Sunday ụkọtụ ya elo na ọ wụta ya na nwoke na-eshi mege kpaa 1 year ọgwawa na ya ga-alụ ya. By then ya kọrọla ya ije ụwa ya, kọrọ ya everything na ọ gbatakwana ihe n'obi eji this man sị enwere ihe ya onwe nwere ịkọrọ ya onwe ya jụghị ya n'ihi na ya obi ụmụaka na ihe ya dị afta ịkọrọ ya akụkọ ụwa ya, o gechaa akụkọ ụwa ya niile nwe ofu mkpụrụ ihe ọ kọrọ ya na ọ wụkwanụ side ka ekwenụ. After 1 year o propose marriage, ya nọrọ nga asị oke na a ga-aga n'oge ji ọnkụl na ya echi n'ụlọ ọnkụl ya gba ọsọ ndụ na ya ga-agara chigodo again ka ya gwakwa ha na ha ya dị ndụ. The man asị oke ruo mgbe ha ga-ala. The young man ụkwanụ di ya taa azụta 1 bag of rice zụọ ihe ndị eji aga eleta nne ya, gwa ese onye agaji ịhụ na ọwa nkụl ya na mmanya na the man na-edizavu ihe ndị ọzọ ka ọ gwawa ese ya dọnwere na ọ ga-aghọta na ọwụ ihe ndị a ga-emechi ya ọnụ na ka ọ ha bịa kọwa otu o si gbalaga na ya enweghị time ịbịa genwe akụkọ ndị na agara nye ya na ọ ga-eme ya obiọma, ọ ga-eme ya emechila ọnụ enwe ike mee ihe n'isi ya kpụrụ ya lawa. Ezoke ruo mgbe ha drive by dia, onye ahụrụ nwunye ọnkụl ya ọhụ ya tie si nụkwanụ gboo soga kpoo di ebe ọ nọ meeting, di ya ga ilo ya na ndị ichie abụọ na atọ elu esoro lọta, nwata nwokorobịa ya na-esoro bịa aga na buutu chịtasha mmanya chepụta na onwe ya introduce na ya chọrọ ịlụ nwa na ya hụrụ ya na siti ebe ọ na-agbaga mbọ emega ọfụma na ya chọrọ ịlụ ya. Ha elekọrịta onwe ha anya, ọnkụl ya sị ngwana enwere onye ọkwana ya, nwunye na-eti bido gbawa uri ihe ama rice ma na-ebuchiri ka doro na paseji ebe ahụ ọ ya ka o mechara nwe introduce si ya ga like iwere list n'ije n'ugbo ya bịara. Ha sị ngwa like that, yes so soon. Ọ ya ka agbarịrị gwa ya ego na-eji anata list ya kwụọ ha enye list ala ya ga-eme ụmụnne ya inform na ya wụ na ya dị naive na obi ụtọ ya wụ na ya lawadịla di na ọgwụla obi ụtọ ya ka ya ga nwee ebe ya ga-akpụ na ihe nnọọ omi ya. Ọ ya ka o mere ụmụnne ya involve mgbere ga-eme ha introduce ha ahụ ya nabata chen, mana e nwere ụfọdụ okwu ụmụ okwu atamuge ya na-aghọta ya ghọta, mana ya mana e nwere ihe dị ike ediscuss ga ya feel na ikekwe ha like ya sị ngwa na ọ na ha like ya ka ya gawa ha n'ebe eruderi na at least every week a ga-ahụrịrị onye ga-asị nne kedo na Chineke nna ihe niile na ya n'aka. Nne di abịa nabatacha ya jụcha ya ajụjụ ya sacha ihe ọ sịrị ha kwakolie etige date ha kwakolie bịa lụọ ya kwụ ụgwọ isi ya lụkwa ya lụcha ya tụwe die. Ọ ya ka ya lakwuru di ya agwa ya na a ga-aga ụlọ ọgwụ ya ga-eme family planning
ya jụọ di esi nwaanyị nakwa nwaanyị lụọ di ebido mụwa nwa di ya sị mba na ya nwere target na ya nwere ihe ndị ya ji n'aka ya chọrọ ime na nwa bido ha ala bịa na ọ ga-aracha ahụ na ọ ga-ebu ya aka ya dị young na ya ka ha hapụ ịdị na họrọ ịbịa mụwa nwa na ya so oke onye mmadụ na-respect hụkwana ya n'anya na-enwe ihe ya kwuru ọ gbolie ya dolie ya dụrụ ya ga-ewu agawa ụlọ ọgwụ ga-eme family planning adọta ya na di ya ebiwe ya ghọta na ihe gbasara nwa na owe na-eme na family planning ọwụ ọbụ abatiwezi obodo ọ nọchala eriwe ha anya ọ ya ka ya nọgidere di ya gwa ya si dat na ya chọrọ ịga kpọta ụmụ senior brother ya mụrụ ma nwụọ na ego senior brother ya nwere na bank na ọ hapụrụ ya na ya were lekọtawa ụmụ ya ya siri ili yes ya file na ndị agaji akpọta na ọ ruru ụmụaka ya wụ na ke nwoke ka ishi n'ime ụmụaka ọsọ wụ ụmụ nwanne ya nwoke kedu ọkpara dị 19 ka osogodi ọkpara dị 17 ke nwaanyị dị 15 years ha niile abịa nwaanyị mba nọ nza ọsọ ụmụaka atọ n'ụlọ etu Arab tọọ n'ụlọ etu ebe a na-agba ara no respect ya kwuo n'elu ha ekwuo n'ala ya gawa na kitchen ya na-elenu ka nwaanyị anya ka ọ bịanụ ọmụ ụfọdụ ya eji ojisi ya bịa ka ha ga-eshie ya oshinishi lori anya n'ụkwụ ala ya hapụkwa ga-eshiwe ya eshiekwa eshicha mhụra n'ote ihe ugbu a ene na nwa ahụ ga-ekwu ofe na nwa ahụ ga-ekwu ofe nga ọ ka ga-apụ ya n'ọnụ ọ ga-agụcha anụ niile nụ nga ya na ụmụnne mgbe ụfọdụ ha ewere efere ukwu zaa dị ofe azacha ya bịa di ya elotazie ya gaa hụ otu anụ ya ga-eji tiri eri ọmọjụwa esele ụdịka ofe e nyere ihe ke ya gwa ya sị na ụmụ nwanne nwoke nọ nga na ha na-ekwe ka eji aka enye ha na anụ niile ejiri shie ha na ọwụta ihe di ya ga-agwa ya wụ na ụmụaka enwe ike behave like that na gịnị ka ọ na-akọ na ego e nyere were ga-eshie enye ọsọ mere gịnị o tikwara anụ na anya ya elewe di ya mgbe ụfọdụ ha ekonwe ekocha ka aha ga ruo otu ụbọchị eshiokwe na ishicha bubaga na kọbọdụ gbachie ya kpọọ di ya na fonu si edatina na ọgwụ ụmụ nwanne nwoke na ha achọghị iri ka ya ji aka etiri ọwụ ha zacha ya ọbịa na-edifend ha ọ sị ya na ya dọnwere na ya lewere ugboele ya so oke ha amakwana ihe ihe kwuru na fon ha agwasị ya gbaghee kabọdụ ka ha were n'irie ya gwawa sị na ya ka ya ji aka etiri ha nri kedu ọkpara sị oke ngwa na-eti iwe na ya were kabọdụ ọnụ ntara gbaghee bupụta ofe garị sị ha kụrụ garị nga ọ nke ga-eju ha mana ofe ka ya ji aka etiri ha ofe na ofe nta ka ya na-ekuga kedu ọkpara bịa kwa ya aka zobiri ya ngaji tụtụrụ ihe niile nọ n'ofe zaa ya ote ha na-eshi aza ya eri ọ ya ka ha gbara dị nri na na-eri ya ka osogodakpa na-agwasị ya kwakwara onwe ya ugwu ebe ahụ na ya kwanyere onwe ya ugwu ebe a na o nwere lot of things ọ na-adịghị awe ọ na-amaghị na eri nri ntara ka ha rige anụ niile eji esi ofe nọ n'efere ukwu ha kakushiri ya ewere oche nọ n'ọdụ gba ya ka na-ele ha otu ihu di ya egoghere ụzọ bata ha ahụzi ha opportunity mgbe ha na-eme ka ha gbaa buru dịrị di ya sị ha dọnwere na ha nọrọ ya lụrụ ha riwe lewezie efe ha ji eri gịnị si ya ofe ha na-atọ ga-eji eri nri ha akpa gba nkịtị kwughị okwu ya gaa na kichin ga-ebupụta ofe si elekwe na anụ nọ n'ofe ugbu a ụmụaka ji eri geruchakwa like 20 something pieces of meat na-elekwa ofe na enwe ofu mkpụrụ anụ nọ n'ime ya n'ike agwụla na ya ma ha ọbụ na-edifend ha ihe kọbọdụ ya agbachiri ya sị ka ha kiri ha ofe ya ha si oke mgbe ya na-agbaghịla kọbọdụ bupụta kedu ọkpara kwa anya aka kwa kege were ofe nụtara ji aka ya zaa ihe niile na ọ ya ihe ọnụgụ ugbo erige ọ sị di ya were tapụ aka ntị gịnụ kedu ọkpara na ntị utu aka ntị nụtara ka ọ mara ya kedu ọkpara gwawa ya si ya datina ya ga ha tolerate asha ọ nọ n'elu ya na ọwụ nna ya ka ọwụ na ihe na ọwụ ụmụnne ya na ya mara kwanyere onwe ya ugwu na ọwụ otu o si akwụgide mma ha n'aka kụgbuo mma ha na ha filiri by now ochegharịala na ọ bụrụ na ihe ọ kpọtara ha ebe a ka ọ bịa ịma ha aka ntị because of anụ na ha na ya ga-eme ihe na-adị m na ha ga-egbu ya nga gbuo ma this lady ọsọ nwunye ya ewe na osi ngịrị ka nwa kwuru na ke ada ebilie so na ọwụ otu o si akwụgide mma ha kụgbuo mma ha gaziga ga lụrụzie nwaanyị ọzọ si ha kọvara ya na ha ụmụ nwanne nwoke na kọva na-ebe na enweghị ihe karịrị eziokwu na ụmụaka dade di ekwughị okwu ọ ga-ewere oche nọrọ ọdụ si ihe a ha chọrọ ikwu nakwa ha ekwuole na ihe a ha chọrọ ikwu nakwa ha ekwuole gbawazie na ihe na ọwụ ụmụ ya na nwunye ya nwụọna na ha na nwanne mama ha nọ na ya ji ọsụsụ ngwa ha bịa ka ha niile nọkọta na ha maa na ha bụ ọgụ bịa
na ha ga-abịa laghachi ha back to ebe ha shi na ọ wụ ebe n'ugbo ka di ya kwuru wutezie ka ewe ọka ụmụachịsị laghachi ebe ya na-ele di ya ditin di ya ka ọ na nrụ ọgwa ya jụwa dị sị na o ji dimkpa ha otu ọgwa ya opportunity ọ ga-eji gwa ya sị na ọnwụ ụmụ nwanne nwoke nwụrụ anwụ for what reason ọ ihe kpatara na o ji dị ekpere ga mee ya family planning ka ya hapụ ịmụ nwa na deceit ahụ na ọwọdị too much ọ si ehubi n'akwa ya ehubi n'akwa the girl asị ọ dị egwu ebejebụ before ebe oche wetara m nwa akụkọ na ọ na-amụ nwa akụkọ na ọ dịghị possible na ọ dịghị possible ka ha na-enwetabe na ha ga-asụkwacha before mpa ha ekwu okwu ịmụ nwa na this house ụmụaji ekwewu ha ala ya elege ihe ka enye ha ọnụ ya sị kama ọ ga-ese ebe eziokwu agbaala ya gwawa di esi ha bụga na ha nọ n'ụlọ nna ha ọ ya ka ahụ gara every night ya kpewuru ya ga-ehi ụra ya na-ele di ya ngo ohigo ụra o rutezie nke o rutere ya sị ka ya gaa ahịa mgbe ya na-elule gide ọkpara akpụrụla nwaanyị gaa na elu bedi ya na di ya ọwododo na rum ha gawa n'elu bedi ya na di ya na-edoro ọ wee ebe ọ kpụrụ nwaanyị gaa ya echize shelu gị hụ na ụzọ bedrum ya na di ya na-agbachi ya jụwaza na onye agbachi onye na inside ndị ka abụọ nọ na palọ atụpụrụ ya ọnụ ya na-ahụ ma mkpirisi sachet ka ya ṅụrụ ma ụmụ ihe ma bọtụlụ mmanya ṅụrụ ahụ ahịhịa jiri tasu ya ma gịnị ya sị n'ụlọ ya nọrọ nga mmiri fon kpọwa di ya na fon ozugbo di ya na-emere helu kezi oke osogodo ọkpara mmagbuli na ezobiri ya fon nụtara gwa na ya nwa ha anwa tọn onwe to ripọta n'ụlọ a na ọ ga-ahụ ihe a ga-eme ya nụtara aka nụtara ka o wulitere ka ọ gwa ya ka ọ wụọ n'ọtọ ọwụọ ga fon na tapịa n'aka ka ọ n'ala gbuo isi ya sị nụkwa ya nọ ọ ya ka di ya lụrụ o ji osolụwa bikọs ihe ahụ mere helu ọtọ ya mara na ọrụ ka ọ nụrụ olu nwa ya gbara osolụwazie ka ọ mara na nsogbu dị nlorute ọ na-elorute ya wụ na fon ya ekpuru isi ya gwa ihe mere fon ya ka osogede ọkpara gwa ya sị na ọwụ ya nwa ya metụ fon ya ka goo di ya ajụwa sọ gịnị kwanụ ihe sị gị ugbu a na ya gwa ya sị na ya batara na bedrum ya hụ na diọkpara ya bụ nwaanyị a young girl gawa na bedrum hapụga rum nke ha ya hapụgara rum enyere ya na nwanne nwoke ebe ọ kpụrụ nwaanyị gawa na ọ na bedrum ya na ya na-abụ n'ego ya na-elenu di anya ka o take action di ya gwa ya sị na ọ ma na ụmụaka agwa ọjọọ mgbe ụfọdụ ahụkwana ụfọdụ ihe akọvatọ mgbe ụfọdụ na ọ wụchaghị niile ka ọ ga-abịa ripọtụrụ ya gwa ya sị n'elu ebe ya na-edo oru ka ọ kpọrọ be gị ya na-amaghị onye ọ ga ebe ahụ ga emesị ya ọp ihe o nwere ikwu ọwụta ka ọ chọrọ isi azụ ụmụaka na ọhịa a na-akọ o jiri kpọrọ ya gawa ụlọ ọgwụ ga-eme ya family planning ka ya bịa zụwa di ndị a dị no ga wọk ya banye n'ime ụlọ buo akpa ya gakwuru ha madam ya kọwara madam ya ihe ahụ madam ya sị that one no be marriage o that one na marriage wey dey form on top of lie na ya agaghị agwa ya pụta mana ebe ọ pụtara na na-echi ụta ahụ agbalaga na ọ na ọsọ lụjuru ya agwakwa ya gwa ụmụnna ihe ritọn ihe akwụrụ n'isi na nwa mba nọ n'ọwa ebe okwu na ugbu a na di ya na ha arịọla na ọ na ha akpọla na o mechaa na gwa ya na ụmụ ya ahụ ga-alawa na ha ga-alawa ha ebe ihe echi ya gwala ha na ha ga-alawa ọha ya pụọra ha na ya biko lụwa na ya hapụkwala ya na biko lụwa na ya hapụkwala na o ji ụmụ okorobịa atọ otu nwaanyị kporozie ga-eme ya family planning denwezie ịsavụ ndị a na-enwe ihe ụmụaka ibara ụmụaka mba wụọ na ka ha hapụ ime plan one day sogbuo ya enwe onye ga-ekwuri enwe onye ga-apụta sị gịnị mere na di ya ma ya maruo ya ala gatara enwe ihe mere enwe onye ga-ajụ ese so before ihe eme ya na ihe eji sị ka ya gbawagodo oso ndụ na m juderele ya mba ụwa na ihe na ugbo o kwesịrị ekwesị ọ ya nụrụ na ọ ga-adị mma ka ọ ya gbabekwakwa na ya dị confused na di ya na ha arịọla na ọ na ha arịọla na ya amaghị ebe echi na confusion juru ya isi na ya laghachi na back to madam ya ga-esukoro ha akpụ ya esugo before mata ya na ya na-akwado ịga ụlọ ọgwụ ga-ewepụga family planning o tigere n'ahụ na ya chọrọ gagwa ọnkụl ya na ụmụ ya sị ha ritọn n'ọhịa ha kwụrụ na damanụ alụọla nwaanyị chi ụmụ na nwunye ya nwụrụ ọgwaghị ya ebe ya na-amụkwara ya nwa ọwụ na ya ịmụ nwa ara gị ahụ ọ chọọ ka ya mụọrọ ya nwa ọ baghị uru a na-eji mara eji aga alụrụ nwaanyị n'ọnụ med denwe n'ụlọ na nwaanyị mba na nwere ihe na-egbote wederele ya ụmụnne judele ụnụ na-eleghị ụnụ si ya mee ụmụnne m ọ na-ahụ na ahụ ụtọ ụwa na-adị ọ na-ahụ na mmadụ inwe dimkpa ha ụtọ gwa onye nwatakịrị ọ na-aga elu bikọs gịrị si finish obi ya na-agwa ya na nwatakịrị na onwe onye ọwụ nwe ebe oshi na onye akwanye nne anwụ na nna anwụ na nna ya ọwụ ọkpụkpọ olu ka ya gaa gbotowa ya ọbịa ya na ya zụwa ya not just ụmụaka dimkpa ha ụta ụtakwanụ kwuo okwu ka dimkpa ebe ihe mere na-emere gị abara nwa mba ihe mee gị ọkụrụ tutesent isi ya na ọwụ ihe niile ka a na-eripọtụcha na ahịa agwagwa ụmụaka agwa ọjọọ ụmụaka na nwa 19 years kporora nwaanyị kpekpode n'elu bedi na-edoru kpekpo n'elu bedi nna ya ebe nna ya na-alakpo
ịhụta ya na ọ kwesịghị ekwesị gị sọ wa agwa ọjọọ ụmụaka ọ na-ahụ na ụmụnne m otu ụwa na-adị ọ sị m gbotowere ya ọnụ lelee ihe unu si ya mee na ya lacha nabata ebe esugo ụtarị ishigo ofere gị ya gakwuru ihe na madam ya na ọ nabatakwara m ya na di ya gacha na-arịọ madam ya ma gịnị madam ya si ya nwakwala nwa na dide ọ bịara nga akwa ya gwara ya datịna ọ dabara ha o ọ daba ha o na ya onye Akwa Ibom na ya ọnwụ ha abụọ wụ ndị Igbo anyị na-enwe ihe ya na-etigo ọnụ na ihe gbasara mara eji mmadụ na ọ gwakwala si ya rịọwa this girl ntakịrị nwaanyị lụọ di the next thing wee mụ nwa ọ kpọrọ ya because of o feel na enweghị ebe ochi kpọrọ ya ga mee ya family planning that means ọ mụ na nwa ọ na ụlekọtawa nwa onye ọzọ na nwakwala nwa bịa to ha again na ọ rịọwa ya o kwere ọ laghachi na ihe a na nga ere gị na ọ biznes ya na ihe a na nga ọtọ nwa gwa ya kwụọ ya ụgwọ ọnwa na ọ bụla ihe jikọrọ ya na that girl na nwaanyị mba nọ nza na ọ sị di ya etere na ọ na ya alaghachita ya shira ka nwaanyị ahụ pụọ ebe ahụ ụmụ nwoke na-abịa iri apụ na ya pụọ na ya eshi ebe ahụ pụọ ọgụdị na ọbịa chita na eshi ebe ahụ pụọ ya gwawa na ya na-alụghachi na ya agaghị anara ihe ọ kwụrụ na ya agaghị iji ọnkụl ya na ha return ọrụ ha ihe ha kwụrụ na otu ole gị gbe na ahụ di ya lụrụ na ya gala ụlọ ọgwụ ga-ewepụga ihe atọ n'ime otu iri n'ahụ na ọ ga-aga tụrụ onye ọzọ gaba ịzụrụ ya ụmụ na-aga amụ nwa gaba ịzụrụ ụmụ na di ya bata mbata ọbịata ọgụ taa echi ọ bịa were obiọma bịa ọ senda meseji ya na-arịọ arịọ na m jidela ụlọ na ọ wụrụ ole ha isi eme ọ wụ ụtọ ọsọ m si gbotere ya ọnụ ụtọ ọka ka m si bịa gbotere ya ọnụ ị mara nnọọ ihe ị ga-eme ma ọ wụrụ ndụmọdụ ị ga-enye nwanne gị nwaanyị biko gbotewere nwanne ya ọ ga-akọ kọmentị ọnụ ọ ngọ ha nụ m n'ọnụ udo dịrị ọnụ